ọma nke Onyenwe anyị n'ala ndị dị ndụ. Were obi isi ike chere onye ibe ihe m na nzọpụta m, ọ bụ ihe m na nzọpụta m. ihe ọ ga-ewetara n'akwụkwọ mbụ Pọl. Ụmụnna m, n'ihi na ụfọdụ mmadụ ndị si n'ezinụlọ Klọi kọrọla m na esemokwu dị n'etiti unu. Ihe m na-ekwu bụ nke a: n'ụlọ Kristi eziteghị m ime ndị mmadụ mmiri Chukwu, kama o zitere m izisa ozi ọma, ọ bụghị izisa ya na amamihe nke ụwa, nke ọka okwu na ịsụ asụsụ dara ụda, ka a ghara ime ka ọnwụ Kristi nwụrụ n'elu obe bụrụ ihe efu. Okwu nke osebe ụwa. Onye nwe anyị nọ